Good afternoon, everyone. Good afternoon to Mark Azunka. Mazi Azunka. Ask him come kelegi for limiting my videos. So, email ana mekwezi abia na Facebook okay. Anyway, nde ba nde wono. Le ta ana mahu video. Ebe some people na bia ha sige ụmụ nwaanyị niile nọ na di na agbani ụmụ nwaanyị na agbani iro nọ na di. Some ndị Bini asịghị Igbos enweghị culture, maybe ha na ndị Bini ibe ha lụrụ ndị Igbo na-enwe nsogbu esemokwu ha na-ebugide onye allegation na ọ gbara n'iro nke ha adịghị sure amam ha sịghị na were okwu ha sịghị na ndị Igbo enwere culture. So mụwa personally o teela m chọrọ ime this video but ana m enwe chance, but anyị nwere m the chance nsị ka mmego this video. Lebe m washi na village anyị be m shi. Ịma anyị niile wu ndị Igbo, but anyị nwere different nwere some culture, o nwere some things anyị anaghị emekọ ọnụ. Ebe m shi gị lụọ di gị kwuru ụgwọ n'isi gị, dadị gị bụ nwunye ya. I mere court wedding, I mere church wedding, to us ọ dị mma, but the day a na-recognize gị na village anyị na-elụọla di udide a kwuru ụgwọ isi gị ka nwaanyị, papa gị nara mmanya akwụ ụgwọ isi gị. From that day ịgba n'iro ịga nwoke ọzọ di gị mara pretend, I wish ọ gaghị pretend because ọ ma ihe so ya ma ọ wụ na ọma ahụ continue na-eri nri gị. So abịa na nri ahụ ha sị continue na-eri nri gị, ihe ma aghọta ha ọwụ ịdị na-eri nri shiri ma ọ gị na ya na-aga na zi ọza arụ ma ọ bụrụkwa nke bubu ka ha mahụ nke ahụ, but ha bịa ha ndị village ya bịa ha sị onye ahụ continue na-eri nri gị na onye ahụ ga-ada ụwa asị, the man ga-ada ụwa asị. The man da ụwa asị, igi ma wuru ewu ma nwuru conscience, ị ga-confess sị na ị na-agba n'iro. So ya wụ na iwu onye hụrụ di gị n'anya ọ ịchọghị ka ọbara mmadụ dịrị gị n'isi because ọ bụ ihe ị kpatara. Ị ga-agwa ndị ụmụnna di gị ọ gwa di gị na ị na-agba n'iro, gwa ndị ụlọ di gị na ị na-agba n'iro. Ha ga-achụ ya, anaghị ekpete ya n'ekpere, anaghị agara ya deliverance, anaghị negotiate ya with ndị ichie anyị ahụ ihe ha mee, and anaghị negotiate ọ dị amụ anyị. So ha ga-abịa chụpụ the thing immediately ahụ di ga-agbakịrị ya wụ na ihe na-eme gị immediately di ga-agbakịrị. I refuse kwa na confess, the thing ga-ewere di gị. Sometimes ya ewere nwa gị, ya bụrụ nwa gị nwoke, maybe ọpara gị dara dị ụwa asị, the thing emewe ọpara gị o mewapara gị ya. So i refuse kwa na confess isi na lekwa ihe na-eme o nwere ike mee nwa gị ahụ nwụọ. Ọ ya wụ omenala nke anyị. Nke ọzọ anyị na-emekwa awụ ịlụọ di gị kwụ ụgwọ isi gị, gị na di gị gbasa okwu on the process si na ị naghị alụzi, ịmakwa n'otu ana m alụ na di na these days. Gị pụọ, your parents a refund hụ dị ego a kwuru n'isi gị ganye ndị be di gị sị nwa m sị ya na anaghị alụzi ma the man sị ya, sometimes ọgwụkwa the man sị ya anaghị alụzi gị. My parents ga meet hụ up ọsịsọ were dị ego ha kwuru n'isi gị ga-akwụghachi gị nwa maybe asị nwaanyị ka nọ na ịchọghị ka chọrọ ime ibi ụwa gị ga-esoro nwoke ọzọ ọ na-amụ nwa return behind the bride price ego ha kwuru n'isi gị. Nwa ahụ mụrụ nwoke ahụ n'omenala anyị wụ nwa dị ọda manụ na-alụrụ gị kwụrụ ụgwọ isi gị. Anaghị ekwete ekwu nwa ahụ n'omenala anyị wụ nwa dị ọda man kwụrụ ụgwọ isi gị. So enwere m so nka ga na-akọ ihe a because nke ata enwere m chance sị ka m kọsa ya. Biko gị bịa na social media ma sometimes mmadụ na-amụta ihe, nwere sometimes na-amụta na social media, ị na-amụta nke ọjọọ ga-amụta nke ọma. So it's left for you to make a choice. Nke ọzọ ị ga ịlụ nwaanyị onye ahụ ọwụ onye Igbo, as long as ọwụ onye Igbo ọwụ onye ebe ya, as long as na gị na onye ahụ eshighị the same village, because ị na onye ahụ si the same village, that means ịma aka ọchụ ụlọ na onye ahụ shi ebe ọzọ. Make sure na ijuru onye ahụ, ijuru ndị ebe ahụ na-alụ nwaanyị ahụ sị olee ihe ha na-asọ, olee ihe bụ omenala ha. Ma some of us na just anyị gbaba anyị ga-alụ nwaanyị, ị naghị ama ihe bụ the culture of ebe ị na-aga ịlụ nwaanyị.
enweghị ma gbasara the man, enweghị ma gbasara the woman. I just want two people meeting in the say I'm in love, you love me, I love you. Una ga law. Imagine the family ba hama ihe na-eme n'ime the place na alụdi. So ọ ga-akara gị mma gị lụdi ọ ga-elu nwanyị. Draw information. Really. Otu am nọ na nwa m ga-elụdi as long as na onye ahụ onwe ndị na-eme onwe like some people ga-asị na papa ha gara aga jụọ gbasara the family. Some people anaghị eme ya. Some people just ahụ alọ. So ihe hụziri ihe na-ewe. Aya sị ka m kọtara unu ka ị na-ege ya biko gbasa ozi a. At least make me encourage ka m pụta na-akọ. Anyị nwere so many things anyị na-eme na village anyị. So ka m pụta na-akọ these things ka Chineke gọzie gị. Although na Maazị Azụka ha anaghị ekwe ama m ihe na-eme Facebook ha, but anyway gee ya ka ị mara ma ọ bụ ihe ọ dị gị mmasị n'ihe ị nụrụ dị gị mmasị ka ị na-ege biko tụsara m ya ka Chineke gọzie gị. Thank you.